Igbo bụ Igbo ndị ọma, anyị ekene gị n'ụbọchị tata. Asị m nke onye chi nya zelu unu apụtasịa. Asị m na Odenjinji Media wụchiena na Stuttgart wee na-ewetara gị ịdịdị ọbụla ịchọ ka anyị wetara gị nya na ọnụ Igbo makwa na ịdị ndị Igbo si eme ya. Odenjinji nọ ya. Ị na-eme mmemme agbamakwụkwọ, kpọtụrụ Odenjinji Media, marakwa na onye na-anụ ya bụ Maazị Ọgadagidi. Asị m nke onye chiri nya zelu. Ọ bụrụ na ị na-eme mmemme akwamozu, Odenjinji ga-anọnyekwara gị ma ọ bụ na ị kpọtụrụ anyị ime ya ka ndị mmadụ nụ ya n'ikuku. Asị m na ọ ga-adịrịrị anyị niile na mma. Ọ gbakwanụ nsọ nke a, ọ bụrụ na ị chọọ ka a jụọ gị ajụjụ ọnụ gbasara ihe ị na-eme nke na-agara gị, kpọtụrụ Odenjinji Media ka anyị mee ka ndị mmadụ mata ihe ị na-eme. Ọ bụrụkwa ọsọ nke akwa, ndị Odenjinji Media ga-ewetara gị akụkọ ụwa nke na-esi na be anyị abịa ma ọkwa na mba dị iche iche. Odenjinji Media ga-ewetakwara gị ya, na-ewetakwara gị ịdịdị Igbo niile ji ebiri. Ịma na ndị Igbo na-asụ n'onu n'onu. Odenjinji Media ga-ewetakwara gị ya. Anyị wee na-asị nke onye chiri nya zelu, kpọtụrụ anyị ịfụrụ akara anyị dere gị n'ebe ị na-ene anya. Kpọtụrụ anyị ka anyị bịa meere gị ife ka ọ dị ka ife a na-eme eme. Marakwa na onye na-anụ ya bụ Maazị Ọgadagidi. O si na Odenjinji Media nke Stuttgart. Mgbe jiri ohere awa na-ekene ndị niile mere ka Odenjinji Media gaa n'iru. Asị m na Chukwu Okike abịa ma ga-egozi niile n'otu n'otu. Ụmụnne m, ngwa ka ọ dịnụ. Ozi eziri anwụrụ ọkụ ga-emerụ aka.